Okay, so today I'm here to discuss about something very unique, something that our forefathers were doing, and they were doing it, and our mothers also were doing it in those days, traditionally, and it was helping them very well. So today I'm here with you. Introduce yourself. Sunday. Sondo Meke. This is Sondo Meke. Sondo Meke. You're from where? I'm from Umundo, Alabama. Okay, Umundo. Okay. So, Sam, what is it about this place? What is it about this very place that makes this place stand out and very unique, that our forefathers then and our mothers in those days were doing traditional and it was helping them? Okay. It's about this traditional something that the forefathers have doing. And after my fathers, many of them have gone. It's me that now looking about it. So, which is Nene Yakpalo Oshimiri. Nene Yakpalo Oshimiri. Okay. Non Alabala, Umundo. So how does it work? On a roll of is working very well because I very hardly that name myself. So I'm the priest, chief priest here. Since how many years ago now? And on a roll of is working very hard, which is everybody is coming everywhere. Okay, so what makes this place very special? Very special because of the and then before our forefathers or be here this year. So my father be here if so before when I was a kid. So now I was in Lagos before. So before the teenage so more batazi the Iyapalo Oshimiri from Umundo, Alabama, then local government. So on what you have na mfuni am na enwechere ihe di otuso do n'ime enwechere ebe obu eyo ihe merigi iyokwa ya malaika onye ga chọrọ ịmụ nwa onye obo na chọrọ ịmụ nwa enwere ebe obu ije ya na akpọ ya bụ NSODA, which everybody knows. Obo na chọrọ ịmụ nwa ka ihe a na use ya oge mgbe maka ndị Igbo ha mara ihe bụ family plan. So no ebe ahụ bụ obo na nwunye ha chọrọ ije ịkwụsị ịmụ nwa ije ha n'ebe ahụ ihe a ga-eme imetu ha na ebe aka ebe niile ebe a. So imetu ha na ya ka na-akpọ NSODA, imetu ha na aka like that n'ide amụzi nwa nkwere osisi ya dị n'ebe ni a na-akpọ edemiri ebe a ka osisi ya dị. Edemiri ahụ bụkwa nke ọ bụ ha ji na-eji igwe ihe ọbụla ha na-eme witin ụmụ na ha ọbụna onwere chọrọ ime mkpa ịchọrọ ịnụ nwaanyị na ha ma ga-ejide mmiri ama bịa dade otiri ha emechi ihe ha na-eme. Ọ bụkwara ka ejiri ya na ha jiri ya akpọ ego ọ bụ within their self. Mana since m batara otu aka m fere ya na-enete since na-enetekwa ya dị na akakwa ọfụma ndị ọ ka na-arụ ọrụ up till now. Ọ bụ na matakịrị like ụmụntakịrị ndị a na aje metu ya ka nwere ihe ọ ga-eme like a virgin. Mana ọ bụ na iburu a virgin isi ka ije mee nka ada agafe dị ebe ahụ agafe. Ọ bụ na ibe virgin o nwere ihe ọ ga-eme gị. Mana iburu normal human like onye a na onye amụna na ebe a na adị m sure na ọ kara m nwa o je ebe ahụ metu ya aka kịta na ọ mụghara ukwu osi ya dịkwa n'ebe eni. So emechi ihe ọbụla a na-eme ebe a na ijekweze imetize nke ije emebe ijekwe n'ukwu osi ya ebe mgbago ebe a ka ọ dị ije metu ha n'aka na nke ahụ ebigo. So ọ ka nsi wee fia nke ikwu maka onye ka na-amụ nwa banye ebe ahụ. What if ọbụna onye ha amarọ banye ebe a metinye ha aka o nwere ni remedy nwere ike ime? Nkwere na-ebu mmadụ aga that side ada agakwa ebe ahụ aga. Ndị obodo a niile machara ya ma
ndị obodo a niile the whole alagbala the whole ụmụndụ machara the whole thing nwere onye na-egwu egwu na agada side ada akpọ ọgada place. So ihe na yakọwa na mbụ na di na nwunye make decide na ha ma amụzi again bịa ebe a na nkịta say okay na anyị bịa na nke gị na chọọzi ka nwunye na-amụzi nwa again na ha metụ osisi adị n'ime ebe a ka na onye ha ma amụzi nwa again. Anyị mechana nke anyị ga-eme ebe a na o mete ha n'ebe a ka ijekwe n'ukwu osi ebe ni mete ya aka ọ naba nwekwe ihe gbasara ya na ịmụ nwa again. Onye a metụrụ n'osisi ahụ aka ọ ma amụzi nwa again. M ga-egosi gị ebe osi ya dị n'ebe ni. Ihe aka ndị mgbe ochie ji eme family planning mgbe ahụ ncha. Amakwa ya bụ family plan nwere ihe gbasara ha na family plan. Ọ ya ka ya na-eyuzu mana kịta na ọ ka na-arụ ọrụ teketa. Gbam ọ na-arụ ọrụ ọfụma ada ama ya aka. Okay, abịa na ihe family planning na anyị na-ekwu ịma na isi nọ ndị mgbe ochie na-eji eme family planning onye chọrọ ịkwụsị ọmụmụ o metụrụ enyi aka ya akwụsị ịmụ nwa mana ndị oyibo na-eme nke akịta na-akpọ family planning. Ghọta abịa n'udo na-abụ anụ akịta ka esi efu itiche na ha abụọ na nke ndị Igbo ka na-arụ ọrụ karịa mana ndị oyibo na-abịa emesi onye ahụ ife onye ahụ ọmụkwa nwa again ifu ebe nketa onye nke ahụ adịgosi isi ezi amụkwa nwa again asị na-emekwa family planning mana ofe eligo nke Igbo a nọ na-efeli ka ọ nọ dị efeli ka nsi wee fịa na since m bidoro na-eneta dị arụsị mbụ ya akpala osimiri na ndị mmadụ na-abịa afụbeghị m onye si na o metiri aka ọmụọ nwa again. Eziokwu. Afụbeghị m onye si na o metitere ya aka ọmụọ nwa a na-agbadịrị some people self na-agbadịrị ya ọsọ onye ahụ nwee ike mụkwu again. Ndị ọra niile ndị obodo a niile machara ihe a na-ekwu okwu ya onye ọbụla ijere jụọ around this area machakwara ihe a na-ekwu ya na nke oyibo ahụ abụrụ ofu ka oyibo nwere ike ife edi onye ahụ mechara ime ọnwa mana nke a n'imetụ ha na ịda amụzi onwe gbasachara gị na onwe gbasara gị na ịmụ nwa again. So ọ ya ka ha ji wee mee ya. So otu ahụ ka m ji wee fịa amakwa m ihe ọbụla m ga-ekwukwa karịkwa otu ahụ ji wee kwu na ihe m furu ebe agụ ọ ka na-arụ ọrụ ọfụma ma mụ asị ọ na-atụ m ụjọ ife ga-amara na ọmmụọ ka ọ bụ cheke etoru m tokwuta sef the thing ka do before I'm more self even my father self no idea. So after my father no more take zero over. Okay, so onwere side effects here ni enye onye mere the thing like abia no emuchagoro nwa bia meze family planning na onwe kwa ni mewe the person ba kwere side effects ọ na-enyekwe mmadụ ife so side effects ọ na-enye gị bụ n'ime amụzi nwa. Okay. Ma amụzi nwa ọ bụrụ na o mechakwa arụ ayaba gị or any other thing. Okay. No, just like that. Ma amụzi nwa at all. So okay, kezi kunu si doziche this place kedu ka she doziche ọ bụ gana aza ya ka ọ bụ ndị ọzọ na-aza ka virgin bịa na-aza either na ọ bụ na o nwere okenye nọ onye ndị ruchegoro about 45 ndị agha ada amụzi nwa or a virgin ya nwa bụ ife nwere ike ibe ebe a na mana ọ dị emekwa ụmụ nwoke affect o because ọ nwoke bụ ife na-efe ya and onye aka na mụ nwa na ụmụ nwaanyị ka ọ ka na-eyuzu ọgwụma hụ ọ na-eyuzu nwa hụ mbụ ihe aha ji amụ nwa ya ka ọ na-eyi ọ da ala ọ da achọ ya achọ ife o metụ ha na-aka ozugbo na o were ya ọ bụrụ ka emecha ka ewechite azụ. So nwoke nwere ike ibe ebe ahụ ma nwoke na-aka na-amụ atụ nwaanyị mewe ka nwere ike ibe ebe ahụ nọọsọ nwaanyị nwoke na-atụ ime na-abanye ebe ahụ na-atụ ime na-abanye ebe ahụ zacha ebe ahụ niile ma rụkwa ọrụ like otu a m nọ kịta na-amụ aka na-atụ ime na-amụ ụmụ so ọmụnwa na-efe na-emetụkwa ya ma aka and still na mụ aka na-amụ nwa na ụmụ nwaanyị ọbụla aka na-amụ nwa emetụkwa na aka agafekwa na ede ahụ akpa nwa ka ọ na-asọ nsọ and nwaanyị ọbụla nọ nsọ ya ada abanye ebe abanye atọ ọ da abanye ebe abanye so 40 something years ọ ha ma bịa na zacha ebe ahụ ụmụaka ga-amabere ihe anyị na-amabeghị nwoke is my mother because I am chago nwa
nwunye m anụgo m nwaanyị m adịghị ya aza eze ebe a so ndị ọka na mụ nwa so na ọ bụ onye mụchagoro nwa onye banyegoro monopause ga-ada amụzi nwa ya nwa bụ ife jere ihe kwesịrị ịdị na-ebe ebe a na-azacha ya ma onye mụchagoro nwa ya ga nke igosi anyị osisi ahụ ekwu oshi ya dị ebe okay so ebe anyị nọ kịta kedu ebe anyị nọ kịta ebe anyị nọ kịta na bụ ebe dị ukwu osi ọ bụ emechie ihe ọbụla na-eme na NSODA dị ịbịazi ebe a na emechere ya ịbịa họgza dị osisi after gị họgchara ya anyị chiecha azụ na the other side the same thing ebe a bụ edemunye n'onwe ya nọ ndị olden days a used and osisi nọbụ ebe a before onye nwa mụkwara nka nke mụrụ nka a ebughị ibu before mana o tega aka dị tin dafuru ọ bụkwara aka ka eji gbo ya ya muza this one now so nke a ka a na-eyuzuzi nkịta na onye ọbụla na-abịa ọ bụ the same ọrụ ka ọ na-arụ so ọ bụrụ na ị chọrọ ịmụ nwa nkịta na emechi ihe ọbụla na-eme dị na ihe ọga nke a na ịkwụsịghị ime ọmụmụ metụgoro si nke anyị na-ekwu aka ka anyị fụgodo mana metụsịrị ịga ebe a so I will be waiting. Okay, isi na ya ahụ osisi nwa otone okay iberi ya ọma no okay n'ime amụzi nwe again ndị gbo anụ na ndị a dị ezigbo strong adị extraordinary ike ha karịrị okay so gbadoro darụ okay ka osi nke ọzọ nwere ikwu maka osi nke ọzọ na side nke ọzọ okay ede mmiri okay mmiri ama nzuzo again eziokwu ka afọ ikpọrọ sta ede mmiri okay ede mmiri okay that family planning and it's not a mess when you have a buried in your shoma. Okay. So, I come across to see I need to char. I come one go jar or so Sunday muchagoro like in the biogro monopause. Okay, so this is the tree that our forefathers were using, our mothers in the olden days were using for family planning. If you don't want to give birth again, once you come to this place and hug the tree, you will not conceive again. I was told of it, and I was like, let me come and see it and show it to the world as well. Yes. And from what I'm hearing from here, the history here, the tree is very strong and powerful. These are our olden days people, they were very strong. They were extraordinary. They discovered this tree and they were using it, and it was helping them without having any side effects. Unlike this new generation family planning that after doing it, you see someone having big tummy, looking shapeless. Some people at the end of the day, you see somebody that stopped giving birth like 6 years ago, 70 years, the person will give birth again to another child again. That kind of a thing. So they are telling us that this tree here doesn't have any side effects, that once you hug the tree, you will stop giving birth, and it's working, and seriously working. Even till date is working. Up to now is working. Wow. Thank you. I still remain your humble girl doing my arts and crafts. So thank you for watching. Don't hug it too. No, I will not go there to hug it. Me, I don't want to even cross. You see the way I'm standing outside here. I don't even want to go close to that tree at all. So, and according to them, they said unless
someone that is up to 40 something, like monopause, yes. The person can easily go there and touch and do whatever, and even sleep there self without even so far you don't want to burn again. So far you're tired, you don't want to burn again. So thank you for watching. Please don't forget to follow me. I still remain your girl Dima Arts and Crafts, Facebook, Instagram, TikTok, and subscribe to my YouTube channel, as I will be bringing you more updates, more history, more things that you don't even know about, things that will baffle you and will shock you as well. Just like this one. All right, thank you very much. Thank you.